Kwa nga ru nga gị kwụsị m n'okporo ụzọ. Ihe ohe mi na gị kpara. Ị gaje elebe isi elebe nini mere. Ịdị mma o, ekele ịdị mma e. Ee, onye kere ụwa. Ị ga-alụ ha m n'okporoko. Egbe eluigwe gbagbukwe gị. Eleghị ifuru gị ọkụ n'ehihie ọcha na-agba Imo. Ije ka biko bịa dị n'ekwu ọwụ onye dịkwara ihe suru ele ma agaje ele. Onye ka ọwụ? Ọ bụ ọbụ. Amaghị m ihe gị na ọkada lụwa. Imo, Imo, egudere gị wee gudere gị, egudere gị ehụlala m. Gịnị mere mmadụ abụọ? Nwata gwụọ Unu amakwala m aka n'ihu. Amakwala m aka n'ihu. Lekwe ndị ezi nne si bịa ya ebu ya nịda mụ onye isi ha ejighị akpụ m aka n'ihu maka ndụ. Imo. Meme confession gị ka na m gụzọrọ ike gị akpụ ụwa before gị kwupụ ụka. Ele anyị mege. Ele anyị kwụ ọhụrụ gị aka n'azụ. Ọ gawụrụ m aka wụ. Ele otu siri ya ma. Nna m ukwu, ihe m jụrụ adịghị wụsị gị bịakwana wụọ m ụkwụ nka. Onye ka ọwụ onye? Petrol m agwụla. Petrol m agwụla. Ihe ọhịa. Ya gwara otu ụwa n'ure. Ọhịa gwara otu ụwa n'ure. Hello. Hello, ọta akwa ọcha. Akwa gị wụ onye m si kwa ka atụ m. Kwapụ m ka m gaa meeting home of the blood. Gị si mmadụ fuel. Gị na nwa gị gaje ụmụ m n'ike de. Si ị ga-eji ụkwụ aga. Akwa gwara m si ị ga-eji ụkwụ aga ụmụ m n'ike de. Otu ihu m na-egwepụrụ ụkwụ. Fuel esi n'elu lụọ ha. Fuel nọdụrụ ole nga. Ọkwa chi nga adị nga onye asị ka ya gbata fuel. Mgbe m sị gị nkwata gị enwere mgbe isi ga-agbagara m fuel. Onye asị ya ga-agbagara m fuel pụtawa nga machine anya ọkụ. Ọwụ gị ya bụ ihe m sị ka m tị gị ya na gị ọ pụọ na brake tupu gị ya rịwa ka ọ kwụsịrị akwụsị. Ya nyụọ ọkụ. Machine nyụọ ọkụ ka gị machine nyụrụ ele aghọta m. Machine jiri aka ya anya ọkụ gbanyụọ. Ọwụda dị ihe mee nga gị. Ele ihe wu isi ụka nke bụ na akwụghị m akwụghị ka ị na-eru ha m. Aga m agwa gị ọzọ. Aga m agwa gị okwu ọzọ. Ihe ahụ nene, ihe wee na-eme na-eme nene. Ihe ihe na-eme na-eme nene. Asọmpi gwụla ya gwụla ya ihe wee nene mere. Iriri nga asa ahụ dị nwunye gị kwa. Imi kwurani. Ịnwe iwala ogwu. Iwala ogwu. Ihe wa afọ ọhụrụ ada eji afọ ọhụrụ alụ ọgụ. Onye na-ọgwụ onye. Ada eji afọ ọhụrụ alụ ọgụ. Onye na-ọgwụ onye. Adịkwa eji afọ ọhụrụ alụ ọgụ. Ime onye na-ọgwụ onye. This year I have learned to mind my business. I didn't talk to her. She didn't talk to me. Ihe bụ afọ ọhụrụ. Adị m ekpebiri m n'afọ na si me no trouble to me to this year. Akwụọla m ọnụ m anything wey go go happen wey go make me talk anyhow. This year achụpụrụ m ya n'afọ. Don't make me start. Ị chọpụrụ ya n'afọ gaga ma bụrụ nwaanyị ọzọ. Ụlọ nwaanyị ọzọ. Chere naanị m aghọta ihe mere nga kie. Ọ nkịkịrị akwa kie. Kie na mmaghị matchmaking na-eme. N'ụlọ ọbụla ka kwụkwasị ya red yiri white wee onye mụ na gị bịa dọbịa ịjụ ụjọ. Ọgwụ eke m. Elekere m anya ma kwume. Onye kie. Rudu fụọ. Gị maka mma fụọ rudu. Atụkwanị ịna-achị ken. Chekwe chekwe chekwe. Bịa. Ozugbo iriela arịrị. Egbe eluigwe sikwa ọtọ ma jiri nnọọ si nnọọ e. Si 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 nwa aka ọtọ si ọtọ mapụrụ m gị n'ụzọ. Mapụ ya n'ụzọ. Mapụrụ m n'ụzọ anụ ncha. Ruo yiri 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 aṅa nwaanyị eke. Atụ anụ. Gbara eletrik fọbụkwa ọtọ. Ma jipụrụ gị nkwa. Na-eme ya hụ. Asa na-ajọ nwoke. Ya wuru ka ihe a na-ajọ. Ogwe ka ga mara. Furu siri ike fụta ya nwoke ka ihe mena gị. Ibe ego gị jọ. Gịnị ka man? This year akwụọla m ọnụ m. Eleghị na aga m n'azụ azụ. Behave one. All women to women. Ọnwa women to women. Ịma akụrụgọ ọnụ ụwa. Akụrụgọ ọnụ ụwa. Ọ chi m ka ọ kụrụ ya ụdụ mmi. Si ekpebiele m decide ọ mee my new year revolution. So na agịdị m ekwu akpa m. Ihe ọbụla a ga-anụ m n'ọnụ dị si ọ ga-ara ahụ m ya pụta. Ọ gara ahụ na ya pụta. Nwunye mkpụrụ ara n'ikwe egwuregwu mgbe ọ ga-elakwa na mbụ. Awaliele m gama ebe m gaji. Walie! Walie! Ma aga mara ihe m je. Akụkọ bakara walie! Enwudo otu ọrịa amụsụ. Amụsụ nọ na nwaanyị ịbịakwara bịa ghaa m aka. Esiegodo regere. Iwu iwu hụ a. Ohiwu. Nwaanyị eguzo nga were gị wuo ya echere eche ụkwa. Ụmụ nwaanyị ibe gị. Wuo ga awụrụ awụ akụ gị bịa nga bịa emepe shọnụ mgbe ọ ga miriri. Ewụrụ sa nọ n'ụlọ Imo gị yiwa na oghe kwupụrụla akọm elu akọm ala. Agwara m gị sị this year emene m new year revolution. Enweghị m ike ikwu pịam this year. Imo. Ele onye kwụ na mbụ machine. Ọ bụ onye nne ka m kwọ. Onye hụrụ onye nne parish ha kwọpịa ihe ọjọọ. Ya ya ga-aka. Ọ sị m na ya gaje parish. Ele ihe o ji ya ga-aka Ọ sị kwọga na machine ya nwere counter machine ọkada moto ya akapụkụji ụkwụ na kamgbe ya na-agachiri ije Gị na-ahapụ ya kụchise mị na nwa ma anụ m akụpụ. Eluigwe ga-ama m ikpe. Ntị gị agakara ụkwụ taa gị na-aga eze. Aka ka m ọwụ ihe ọzọ. Erie bịa kwụrụ m na machine. Eh? Ị ga-akwọ m. Imo bịa kwụrụ m na machine. Fuel anọdụkwa ya o. Ọ ga-anụ ya. Ga-enye ya mamịrị gị. Imo bịa kwụrụ m na machine. Nonsense. Ihe ụmụ nwaanyị otu a gị na-ekele. Meeting home and abroad bịa ka anyị ga gị si nwa dị fuel. Ị gacha iji ụkwụ agacha. Ngwapụ ụkwụ otu ihu. Ọcha ọcha. Come on, start on ya nụ. Ama m ịlakịrị ịba nwoke. Rigoro. Ụlọ gị na-aba oge nwoke. Emelu gị ba m gị ba m n'abalị gị ba m n'ehihie. Ngwa agbara ngwa mmiri tegoro. Nte. Otu ọrụ nwa mkpụkpa. Ara ara na-eju gị gị si nwa gị n'ụlọ chekwa m anọru ala. Njọ machine chekwa m egbujigere ego gụ njọ machine tụkwa m. Ana m ala ka ị ga-agụ ụmụ nwoke aka na na mpara ke m wụ na mpara ụdụ n'ukwu. Ị ga-emekwa mmiri honey n'elu machine do. Mmirikwa honey gịdịkwa like m o. Asị gị anya anyụ gị nyụọ. Asị gị anya anyụ nyụọ. Ihe akwa New Year o. Nwekwara ejula lọrọ. Emekwara m New Year revelation o. Agwakwara m Chineke si ya New Year na achọrọkwa m ikwupịa m. Isi film ikwu ụka ikwu okwu ka you talk too much, you talk too much. Ekpebiela m sa afọ na aga m ada ogbe. Ejikwala m aka ebe mmechi ọ na-ebe ebe ekwu ụka. Nwe m time. Kulite uru ha na oyi aka. Ọsụ. Ọsụmọsụ. Ọsụ. Mmadụ na onye nọ n'ime shanụ na-aka tupu ya rigoro. Ri ha na ome aka. O ji mmanụ n'ala ji onwe ya.